Igbo bụ Igbo mma nọnụ. Igbo bụ Igbo kọkọrọrọ ka chievọrọgwanụ. Mmụ Igbo mụrụ m onye ọbụla tete n'ụlanụ. Na chu ụtụtụ evorugo nọdemkovorugo na chi demkovorugo. Mmụ Igbo na chi evorugo na gudu ụlọkwa gbagolu egwu ka nye ndụmọdụ onye n'ụchọche ya lie adịdego ma mụtacha ibe. Igbo bụ Igbo gbakwanị n'azụ ukwu n'ụchọ bunu ndị ọbụla chọrọ ibevasi n'obodo ọbụla nwere ibevasi le nata n'ibevabi. Obodo adaro n'enu Awụsa mali ibevasi, Yoruba mali ibevasi. Mmụ Igbo mụrụ m unu chọrọ ibezi onye ọbụla nwere ibevasi ọkwa anyị nwechele nwekwu ọnna egwu ode giligili adewo mmanwụ na-agwarọ mgbe anyị dị na nwatakịrị ndị na-agba ndị devili n'eze agụlove na-eriri ọna ma na-eviri na-abaruba mana aba na-enwe kọpa na mbọ na atọrọ mana kịta nwa na iluzia na na-evili ba na-eluzi ili nwe lebụlụ ọgbọ na ndụ nọ ụdị abụ ka gọjiri bịa bebe ọgụ egwu na gbuligbe egwu si bịa n'ọnwa nọmọdụ ka njeli ibe igbo obi na Lagos ebe na lijebiri mụ na anambanye nyere n'aka anamọdụ onwe ike bụ na ngwa na-ewu ka nwoke nyere me ibe njele nata egwu ọkwagboke na gbuligbe egwu egwuewe egwu chide iji ọgwụ iji gọwanụ n'oruwo anụmọdụ nwa chidebe ka ya emebọgịlị gawa mmadụ ọwụ ibe rieni nna bụ chidebe gwanụ ụgwọ ọma ụmụ agbọnụ ụgwọ ọma na-akpọvụrụ ọkpa ibe dị ebe anụmọdụ na-abụ ụgwọ ọma unu utu onye ụgwọ ọma egwe na-elu anya anamọdụ ọnwa chidebe inelu ahụ ọrụ ụgbọ na-ebiri niile mụtara ya ndị anyị jiri ebiri n'oge egwu n'ịma ugobe azụ aka ji aja mba bụ aka ji anọ ka mba onye aka ụda ezugo onye aka nwere ma ya ugo abụọla eze beli n'enu ọjị na-elu anya ịma na-eli nwa onye aka ọrụ egwu ndị a na-ebi niile mụtara ya egbe obi ngwewe egwu nwata mali ji dee nwata mali ji dako na-ege na-ekere nke ya mana ka nwata mali ji da na ya ọrụ ọgba na-ebi niile mụtara ya na-agụrụ ebe ha na magụrụ ibe igwu egwu kisi anwa ala gwa eji ike a na-akọlọ m na nevile na mụta otu nwa ọ bụ eziokwu Chris una n'onu yo egbe mmanwụ na-agwa arọ nwanne ikiri izi bụ okiri ndị Igbo okili odi Igbo niile ma amaleva ndị anyị ejele kalịcha na mmanya Igbo Anambra ebe igbu agwanụ eberebe egbu agwana ọ bụ nwe ndị ọjiri ya bụ rọlụ nwa ọgụgụ ụwọ amali nwoke ma za ma obu mgbakala guleri ejidego ego mgbakala nke izi obodo nwe ndị ọjiri bili Godwin Zion ka njụọ ga-ajụjụ mụ na egwu na mbọkwa n'aka ọbịa dege ka ọnya je ka oje mmeli Godwin Zion na-elu ya anya nna m onye ịbọ ọrụ ọgba David niile mụtara ya ndị anyị jiri biri obodo ọbụla nwere ndị ba jiri biri mmanwụ na-agwa arọ ịka na-agụrụ ikpe egwu Chikwudị ọkwa nke bụ ụdọ ejiri ike ego ụdọ eji ike ego dị ka elili eji ike nnu na-atọ ụtọ elili eji ike nnu na-atọ ogwu orokwu ụdọ mana ibe ego dị ụdọ nke ji ego ọnwa ụdọ jiri igo moto ọnya ka ọ jiri lụrụ nọ ọtọ yeriwo ọgụ egwu
Ngibirugi yana nwunye yogoli malu uche die Franka nwa blog mama ive deta n'okwu aka o mmanwụ na-agwarọ ka na gụrụ ibe egwu Peter Nwabagwu gaja jamba vagaja no jamba ivu di bi Peter gba ọnya mmiri na-ezọlọra Nwabagwu na na-ebili mmiri dọla edo Nwabagwu wa ni mmiri enweghị ilo ewe Nwabagwu enyi nwọtọ nọ n'ibe Aguleri na-emepe ọrụ ibe ojeli ezi obi egwu obodo nwere ndị majere kalịcha ọnụ mmanwụ ọtọrụgwọ ọnụ agwọ na-atọ ya nasịrị ebe na-emaguru ibe ọnụ abụọ na-atọ ya na-ebere ebe a na-emaguru ibe anyanwụ gbawa igwe na-eme ahwa na akpa ego radine na malimba na maguru ibe igwu ụbọ m nwaonye aka nwanne ya na puju na-eme nwanne tọrọ nwanne ka nwanne lalịa nwanne ya lavọ elezu ugbo m ibe onye eji abụ ogo ji abụlele onye aka dị m ịdanọnụ jide m ọkwagbo ya na-akọrọ ibe ha na maguru ibe egwu obodo nwe ndị bajili kalịcha ọgwụ egwu uwe bụ ka nwa ameke a na-akọkwala gị na papa gị melodogugbo uwe bụ ke bufa nwa ọdaghị igba nwa ma bufa nwa dọmada na agbarịrị garị ọsọ iwe bere na ọkọlọbịa mmanwụ na-agbarọ ị na-agụrụ ibe ma agwa egwu izu na mba ọgwọ onye izu na atọ ma mme na-emerụ nke nsịchala nsị kpọta emerụ mme mbụ ọnụ mmanwụ Chiedokwa na ọnwa na-etila ọra ọnwa na-etila Aguleri na vetele m Chidu nke enyi na agụ ibe enyi ọzọ kanali ma mechie Roko nwa Aguleri mmadụ imeta ma n'ụwa nwa n'ọlụ ji ekwụlọ onye bụ ka nkwụlọ nne gị yo ya na nọ njem m Chinedu Nwobiora nwa Okongwo ọsịmụ keneli ya bona nwa chi eji nyanya na alarị na nke Joseph Faya n'otu egwu mmanwụ na-agwarọ duka man na-agba chi eji bụ duka manụ ọgụ egwu mmanwụ na-agwarọ mmeleka nwa njoyoyo nwa ọgwụ eji ọbọkwa nke itili mmanwụ na-awa iveni Pepe bụ mmanwụ Yema bụ mmanwụ Pepe n'ọtọ ndị obodo mmadụ ije ebili na pọt ebonali nwe naị na ibe egwu ka Pepe ebutele m na-ekweta ibe egwu ka Pepe ebutele m ọgwụ egwu egebi ka Pepe nyere m n'akwa nne m onye aka nwamba n'ebe nwa tilogwu nwa na-ege ebe ike onye aka nyere onye aka mere kpụta n'ebe akpụtakwuru m eyi ọ kpụtara ebi na m egwu aka nna iru mmanwụ na-agwarọ ịnagụrụ ibe egwu a na-emagụrụ ibe egwu ịnagụrụ ibe egwu nwa ji nwa chụ ma tuo m egwu ni mmiri oge egwu nwachi nwa chụma eze dị ọra maka mkpọrọ gị nna m chụma eze dị ọra ma Igbo dịbụ chụma eze dị ọra mana malimba ogwu egwu okoko ebe elu dị m ya na n'ọnụ njem m na maguru ibe igwu mmanwụ na-agwarọ ebe elu ọzọ mene ebe ya akakọ na-agbajite ebe lọbụrọ gara agbata ego na-eli olili ego na-esi n'obo nwa egwu amaechi ugbo a na-azaraba na nkete n'ọbụ iwe onye metara ka ọ na-azaraba egwu mkpụrụ ebe egwu
chedokala anyị lọtọ jela agụleri otu ijeleje ma ọgọ olulu nụta nke ọma nwa jọnwụ mụlieke molu yoyo dị mebebe ojemwezọrọ na nta n'ọnwa anya dulu nata chede agụleri otu erekweka unu ichele nwa mụlụ na amaọjị nna nde nwa chedo nwa bụlụ obu na ogbololo mụ na ogbolu ụzọ na ọdekwa ahụhụ ịmazi ka ịmalie egbe ọ na-ele gị ba atata ndị Igbo ọ na-ele ezi ata nwa m ngala agụ ngwa na ibe ka m na-emene igwe si mebe ọkọlọbịa dịkwa na avụvụ okwute ngịrụ igwe mmanwụ na-agbarọ nke na-abụlụ nwa na gosolu n'ụzọ na-elọtakwa na mmanwụ so gị n'ezi na abụlụ bụ mmanwụ ịgba abụlụ nwa na go n'ezulu ibe kwuru ka ya mee maguru ibe igwu egwu obi ndị biri oge egwu ịgba ntị lelezi aga mbụzi anyị jere na nke manele odogwu bishọp na mgbago mụ na Anambra anyị nyale n'aka elezekwa na agaga nke izi agaga ndị Igbo niile egbe obodo nwere ndị bajiri ekalịcha mmanwụ na-agba arọ nnukwu nwoke chima n'Igbo na-ewe ga nnukwu oke chima n'Igbo na-ewe ga egbe ode giligili edew nna m oke chi nwamba na balago ya na n'ọnụ nje na m ogwu egwu egwu igbabodu ọsụ na-egwu egwu ọwọ na wochi ọsụ nwoke ugwu unu gedeli m uju n'ọbụ atụran ị na-anụ onu ụyọ mkpụrụ ibe egwu ọnwa dị ibe nwoke bịara ụwa bịa me na aba ka anyị bịara ụwa bazọ jidọfọ kwa ọfọ mala onye eji ya n'aka maguru ibe maikeli nwa mgbe nwebudu igwe anya tọrụzi tv na ahụ maka ije obodo mmadụ ịgbagbu isi onye ibu isi onye nata mmụezọra bahụrịa n'ahụ ọ gara igwe anaghị ibe agụleri na-anazi obu ọgbagowo na n'ebu ka ọ na-ebibu obibi ibe ojelejalụ ụlọ ọkwegbu ogene Godwin bụ ọmụ ọgwachi ka o si bịa ọgwachi bụ ranchi unu emeke mbọzi anyị jele na nke atụ nwoke na-eti mgbe ọnụ ya bịa n'ọzịa ọkọnkwa na-eme ịneberibe na-ekpaguru ibe egwu agleri elasi nwanze egwu amali nwoke ma zama obu elasi nze egwu amali nwoke ma zama obu ọ bụ ibe onye katale ka o je me oge egwu ọgọzi na nwamba na-ebo ka mgbalị ga-aba ịnụzi n'inu ọnụ aba ọmọgọ chimelaza nwamba na-ebo onye mere ọgọ mmadụ na-ekere okwe n'igbo gị ọgọ na-eso ogwu ka njụlụva ọgọsi ịnanọnụ njenam na maguru ibe igwu igwe kwupiọn ka nke ọlụ ka akịkọ ogwu egwu mbiri oge egwu mgbadike ugobeze ka anyị jele ibebe mbọzi abụ ka Anambra bịara ebe ya olili mbiri oge egwu ugobeze na-asị mụ n'ọdụ n'ọcha m ya bụ na ma nọrọ ọzịa na mụ mechele ebe ana maka na ma amawa na abịa azụ n'oge n'oje ka oje azụ ọkwa mụ ji ejelili ibu obi igwe
akụde na nwa unu tuomegwu ife mgbadike mụrụ na vọvanta dịcho nnewu masị na mkpụrụ ibe egwu gị mmiri oge egwu akụde na nwa obodo nwere ndị bajiri bili chikwa mejọ ọgọ mụnụ na mbọ rulu na-emere ọzọ ọgbọ n'ọbọ kọlọbịa ka na-eme onye nwere uche pụtawa egwu ọnwa maka o egwu ọnwa maka na-agbarọ egwu dramatik wedeche ndị na-alụ obodo mmadụ ijeje ebili ọgbọ na-agụ n'obobo onye tigbotele obulo nataba mkpụrụ ibe egwu dramatik wedeche na akụlulu na ajagbama onye ebu ya akụlu na ajamagwa onye nwe ya ajamagwa onye ebu ya akụ na analuwo anyị eli ewu ile oke osisi agwụleri niile na mala na mkpụrụ ibe egwu chekwu dị nwa ọbala ahụ ibe bụ ibe abapụ na ụmụrụ adịchọ nnegwu tia na nwaanyị ọ mụrụ n'ahụ na nwoke ugwu akụma ọnwa ọbala ọnwere ibe abịara ụwa bịa ma ọ ka anyị bịara ụwa baza na mkpụrụ ibe egwu gị bido oge egwu unu ka ndalị m ịgbanugo ọnya aka ịgbanugo ndụ na malimya ịgbanugo oke bụ ike na malimya ịgbanugo oke bụ mkpu na malimya ọkwagbu oke mila gwụlụ iri na malimya anazọ gịnị na nọrọ nwamba na balago oge ji agba wana egwu oge ji agba nwa nọrọ nwamba na balago nwa nwale eji nwa ọgwụ wazemobịali ya akwamozu ma mejerozie mana ọ jọrọ njọ na mekwuwo na-abịa azụ n'oge n'oye ka ọja azụ ọkwa anyị nwere ngwuli egwu mbụzi ọ nwere anyị jebe ibe obu ịmaghala iji nwa ọgwụ gwa ya na anụ okpocha agbụrụ na awọ ọnịa mgbe onye yiri nye anazava na nkịtị amụ ndị nwụdalọ mgbe onye ji nye abọlụ ụtụtụ onye bụ na mmadụ ya mgbe onye ji enyiriwo mgbe onye ji agawo egwu ọkọngwa egwu eleze nwa na-agba ọsọ ebe awụsa na-agba n'ebe ka m na-agụ n'egwu egwu ama ọ melụ ọmala ụlaga beve mbụ dada mkpịrị oge egwu nwaanyị agba ọsọ oli ego na ụkọ m ọkọlọbịa egwu mkpịrị oge egwu ọgwụ egwu mkpịrị oge egwu ọgọze nwa na agbụlụ ndị mụ na ava ji bicha obi na mgbago anagbulu chianụ ogbuebi oche anụ nwamba na-ebe ibebere na ọkọlọbịa dị m ive dewa dị n'ogwu aka ive dewa dị n'ogwu aka mmanwụ na-agwa arọ na mkpụrụ ebe egwu ga-ebiri oge egwu ọgwụ egwu igwowe egwu chika weze bila ọgaga nyere ọchị iwe enyi ọsọ na mmanụ egwu chenweghị ike nwezi ilo nkenke nyere ọchị igwe enyi ọzọ eze ebilo yesa na mbọ isa ndị agwụleri
ọ na-agabụ gị n'ụzọ na a na-amara onye bụ chikwa mechọgọ nne m oyigbọ m nne m mụrụ m mụta egwu ọgam usoro rata egwu unu utu obe egwu ogbu ego onye nwere agụ na-emebere ibe obi nwere nwayọ ụzọ Anambra na-abịa be ma obe ka eze nwudezu ụgwọ mma naba n'abalị ọsọ n'ama ma obe ka ezi eburo mma mana okele obejiri n'iwe ebili ọnụ bụ ego oyibo nwoke ji asụ ọbịa obi agwabalute mmanya egwu m ọgụ egwu na mkpụrụ egwu mgbe obekezie na onye gara mbọ na onye ka ọ bụ na ọtụtụ egbowo mgbe abụka obekezie jiri yiri n'ebe ọ nọ ọchịla ọzọ ọ na-eti mma ọkọlọbịa na tụtụ egwere ọgwa mma ọkọlọbịa na mbara ụlọ tụtụ egwere ọgwa n'obi onye ji kọpọ na mba ọgwozite n'ama na chi egbowo na amawo mgbe nwoke ji enyi ọtọ mmanwụ na-agwa arọ onye ọbụla amatụ na obekezie ka echichelie kechi bọde paya ọsọ nere bụlu nyọta ebe ọ nọ gbabekezie nwanne na ọgwụ ya za na ibe agụlụ gị ka ihe eme na mmanya na vazuloke na ibe ebe anọ na ngwụlibe egwu jemisi nyọta ebe ọ nọ gbabekezie na ọ bụ ibe agụlụ gị ka ihe eme na mmanya ma odogwu ebulu ugwulu uwe ego na-ebu n'aka nri bulu n'aka ekpo juo be m mbaba anyị dị na nwatakịrị ndị na-agụ egwu va na-enwere kọpọ na mbọ na atọlọ va na-enwere ego mana kịta nwa na ụfọdụ ndị egwu eli ewu iwe mgbe afụ bụ nwa m ị na-agụ ka egwu ka ndị egwu na-agụta n'egwu va na-enwere osisi ndị egwu agbawo moto ụfọdụ alụ ọwụ nọ ma kedu ibe ebutalia unu bụ ndị anyị na-agụlụ egwu na-akpatazi ego onye ka anyị jere gụtava n'anyị mgbe mmanụ ji ju bọtụlụ ọgwụ metụta ogwu chi bọtụlụ agwa papazi ka iyi ka anyị jele na mmanya chinwe ebe ọ bụ ụtụtụ ọbụla eke anyị si ka anyị ji obodo kirikiri ndị obodo bawaba anyị gbaba obodo lụziela nke ọ bụ ọra nwa mọrọ abịgo gwara na akpọsi ire gbogara akpọsịva iwe ma chiebe ebe ọkọ ntụrụ abalị ihe ebele ọnụ na-ebu n'aka m mgbe atebalia mma akụ nyedara aka nle m ngwuwe egwu ọ bịara nwa mọrọ aba bụrụ mgbanyọ na-ele bụrụ mkpụrọta ebe ọ nọ ngwuwe egwu ọ na-ekiri m ekiri ngwuwe egwu na mmenwelu uche ajaze na azụ m njụjụ nwa mọrọ aba n'ebe ọ nọ ogbuevio naira na makwalebịa ndị anyị ji lebele o bụara nwa ebulive obu bụrụ rebe ma ejiri anya bụrụ ọzịa anọzi anya gara mbọ na onye ite obulu mba ji na mbọ n'aka si na ovu nwa ka mụ ga-eji na mmụlụza ka mụ bịa bụ ka ọnwa chụdị ji gbalị na ndịda metụ na mmanya nsa na ọkawo beta agụzi na aja nụ nwere obu amali nwoke mazama obu ọ na-eduwi na ebe agụzi na ji akala ka ụwa ka ngị na-eme iveni ọ bịara nwa mọrọ abọkwa nkịtọla meka nụ nwere obu egwu ameka mọrọ aba nwa jela obodo mmadụ ịkpata ego n'ọkpata ya bụ n'ete n'ụlọ igbo nna m mọrọ aba ndị gbara ego obodo anyị na-eleka ọnụ n'ọkpata ligwo egwu